Nke a bụ Uju Akụkọ, Uju Akụkọ, Uju Akụkọ na Rose 101.9 FM Aba, ime ka ọnụ ọchị waa gị. Igbo bụ Igbo, mmanụ olu m ekelekwa unu. Otu a ka m si na-anabata gị n'oge Uju Akụkọ na Rose 101.9 FM Aba. Taa bụ Friday, abalị 23 nke ọnwa isii afọ 2023, ma bụrụkwa ahịa afọ n'ala Igbo. Ọnụ bụ akụkọ nke taa bụ m Ezinne Mmadụ. Na mbụ, ndị a bụ isi akụkọ ndị nke gbapụtara ihe n'akụkọ anyị taa. Obi ọchịchị agọọla na-enweghị mbugo ọbụla nke ejiri pasentị 114 bugo ego ndị nke ndị ọrụ na ọchịchị. INEC ga-achọ ime nnyocha nke otu ntụliaka siri gaa nke afọ 2023. Ụgbọ ime mmiri nke akpọrọ sọb nakwa ndị obu efuola ka ọ dị ugbu a. Ngwa chezie ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Obi onyeisiala ekwuola na onweghị mgbe onyeisiala Bola Ahmed Tinubu jiri kwado maọbụ eche ya n'ihu akwụkwọ na-egosi na enweela mbugo nke ụgwọ ọnwa nke pasentị 114 n'ozi si n'aka Dele Aleke, onye ndụmọdụ pụrụ iche nke onyeisiala n'ihe gbasara ọrụ ndị pụrụ iche, nzirịta ozi nakwa atụmatụ, kwupụtara dịka enwetụrụ ozi fegharịrị n'ikuku ụnyaahụ na-ekwu na ejirila pasentị 114 bugo ụgwọ ọnwa onyeisiala, osote ya, ndị ụlọ nzukọ ukwu ala anyị, ndị ọkaikpe nakwa ndị ọzọ ji ọkwa ọrụ n'ọchịchị. Ọ kọwara na ọ bụ ezie na iwu kwadoro ime atụmatụ ma tinye ụkpụrụ mbugo nke ụgwọ ọnwa ndị ji ọkwa ọrụ ọchịchị nakwa ndị ọkaikpe, mana nke ahụ agaghị arụ ọrụ ma ọ bụghị ụzọ nata nkwado nke onyeisiala. Alake gara n'ihu dụọ ọhaneze ọdụ ka ha zere akụkọ na ozi gbasara ihe ndị gọọmenti na-arụzu ma na-eme nke na-esighị n'akara ndị gọọmenti ji na-ezipụ ozi. Otu jikọrọ ndị ọrụ NLC n'aha mkpirisi agwala ọchịchị etiti ka o wepụ aka enwe n'ofe ngwa ngwa na atụmatụ ọbụla ọ na-eme ibugo ụgwọ ọkụ latrik n'ala anyị ya. N'ozi nke si n'aka onye isi oche nke otu ahụ bụ Comrade Joe Ajaero, NLC kwuru na atụmatụ iji pasentị 40 bugo ụgwọ ọkụ latrik n'abalị mbụ nke ọnwa Julaị bụ agwa eto obi mmiri nakwa nke enweghị ọmịiko banyere mmetụta nke ndị na-eji ọkụ latrik eme ihe nakwa igosipụta agwa gbasaghị tụmadị n'ebe ndị dara ogbenye nọ. Dịka otu NLC siri kwuo, ihe ọmụmụ gbasara akụnụba nakwa otu o si akpa agwa bụ ihe ọhụrụ n'ala anyị, ma gbakwunye ka akpazoga amụma ma ọbụla ibugo ụgwọ ọkụ latrik n'akụkụ ọbụla n'ala anyị maka ọdịmma nakwa nchebe nke ụmụafọ obodo a. Ụlọ ọrụ nchekwa DSS n'ala anyị akpọọla oku ka onye ọbụla nwee anya nkọ dịka ememme Ide Kabir na-akpụdebe nso, n'ihi na kepụkepụ a na-enweta na-egosi na enwere atụmatụ ịwakpo ụfọdụ ebe ofufe nakwa ebe ntụrụndụ n'oge nakwa mgbe mmemme ahụ gachara. Ọnụ na-ekwuru ụlọ ọrụ nchekwa DSS Peter Ofunanya kwupụtara nke a n'ozi nke o zipụrụ rutere Rose FM aka. Ụlọ ọrụ DSS na-adụ ndị nhazi niile nke ebe ndị mmadụ na-agbakọta tinyere ahịa nakwa ụmụ ahịa dị iche iche ọdụ ka ha nọrọ nnọọ na nche ma zibata ozi gbasara iji adị aṅụ ọbụla nke ha hụtara nye ndị ọrụ nchekwa. Ụlọ ọrụ ahụ kwere nkwa ịgbakọ aka ọnụ ha na ụlọ ọrụ ndị ọzọ bụ maka nchekwa iji hụ na a ga-akụsasị atụmatụ ọbụla nke ndị omekome na-eme maka ime mwakpo gburugburu oge ahụ nke a ga-emerụba ememme a. Ụlọ ọrụ na-ahụ maka ntụliaka INEC n'ala anyị ekwuola na ha ga-ahazi nnyocha iji legharị anya na ntụliaka nke afọ 2023 dịka ọ bụ ihe ha na-emebu kamgbe ọtụtụ afọ gara aga. N'ozi nke nnukwu onye kọmishọna ozi nakwa mmụta ịtụ vootu nke ụlọ ọrụ INEC dị n'aka bụ Maazị Festus Okoye nke o zipụrụ ụnyaahụ rụtụrụ aka na ọ bụ omenafọ nke ụlọ ọrụ ahụ nwere na-eji enyoba anya n'otu esiri hazie ntụliaka kamgbe afọ 2011. Nnyocha ga-agụnye ndị kọmishọna niile n'ogo etiti nakwa nke ogo steeti, tinyekwara ndị aka ji oke nakwa iburu n'obi na ihe ga na-aga nnọọ n'ihu. Ọ kọwara na nnyocha
na nnyocha ga-eji nnọkọ ndị Resident Electoral Commissioner REC amalite n'izu mbụ nke ọnwa Julaị ma werezie ọgbakọ ukwu nke ụlọọrụ kọmishọn ahụ pịachie ya. Maazị Hitila Nwala onye onyonyo dijitalụ ma bụrụkwa onye akaebe nke otu pati People's Democratic Party PDP nakwa nke onye ji aha otu pati ahụ zọọkwa onye isi ala bụ Atiku Abubakar agwala ụlọikpe mkpesa tribunal na ehichapụrụ okwe ntuliaka nke igwe BVAS dị 110 ndị nke o nyochara. Maazị Nwala onye ụlọikpe nyere iwu ka ọ bụrụ onye akaebe kwupụtara nke a mgbe ọ na-agba akaebe dịka onye ọkachamara nke nakwa onye akaebe nke ndị otu PDP n'akwụkwọ mkpesa ha gbara megide ntuliaka nke abalị 25 nke ọnwa Febụwarị. N'akaebe nke onye isi ndị ọkaiwu nke otu pati PDP bụ Uche Christ kwupụtara na onye akaebe a mere ka ha mara na igwe BVAS ndị nke o nyochara bụ nke na-enweghị bụ nke ahụrụ na isi obodo Abuja naanị na-aga n'ihu na-ekwu na o mere ka ụlọikpe ahụ mara na ya enweghị ike ịkọwali mgbe n'oge ejiri hichapụ okwe ndị ahụ site n'igwe BVAS a. Ọkaikpe Haruna Samani mechaziri yigharịa ikpe ahụ na a ga-anụrụ ya na-aga n'ihu taa bụ Fraịde. Nzacha na mkpochapụ nke ureghure na-aga nnọọ n'ihu n'ụzọ kpụ ọkụ n'ọnụ n'Aba nakwa n'Ụmụahịa nke bụ mkpebi siri ike nke aka na-akwa ụgbọ ọchịchị steeti a bụ Dọkịta Alex Oti bụ nke bụ ịhụ na Abịa dịghachiri ọcha dịka ọ bụbu ihe eji mara ya. Nke a kwekọrọ n'ihe Maazị Ogbonne ya Okereke onye kwuru ụlọ ọrụ anyị okwu mere ka a mara mgbe a jụrụ ya ajụjụ gbasara nke a. Maazị Ogbonne ya bụ onye ahọpụtara ịnọ n'isi n'otu ọtawa ike nke ehiwere n'Abịa iji hụ na enwere mkpochapụ kpamkpam nke ureghure mere ka amata na ọ bụ eziokwu na Aba adịchabeghị ọcha mana Aba adịchabeghị ọcha otu o kwesịrị, mana gọọmenti na-enwe ebumnobi na unyi ndị ahụ nke nọ n'Aba ga-agwụcha n'oge na-adịghị anya n'ihi na ka ọ dị ugbu a Aba eruzighị unyi otu ọ dịbu na mbụ. Ụbọchị mba ụwa maka nwaanyị di ya nwụrụ ka a na-emerube kwa afọ n'abalị 23 nke ọnwa Juun bụ ụbọchị otu UN wepụtara iche eji na-arụtụgasị aka n'ọnọdụ ọjọọ nke ụmụ nwaanyị di ha nwụrụ nakwa ụmụ ha nọ na ya. Ụbọchị a ka otu UN nabatara ka ejiri na-akpọsa ozi banyere ihe ịma aka nke ụmụ nwaanyị di ha nwụrụ na-eche ihu nakwa mkpa ọ dị na a ga-elebara ọnọdụ ha nọ n'anya, a ga-elebara ọnọdụ ha n'obodo n'akụkụ mkpata nakwa ihe ndị metụtara iwu anya. Ụmụ nwaanyị di ha nwụrụ na mba ndị na-emepe emepe na-ahụta onwe ha n'ọnọdụ ihe isi ike nakwa mkpachapụ iche nakwa ndụ ha bụ nke na-esi ike ka di ha nwụchara. Ha na-echekwa ọnọdụ ebo ndị ọ na-adịghị adịrị mfe inweta ihe ndị di ha hapụrụ, inweta mmụta maka ụmụ ha nakwa nlekọta ahụike dịka ụbịam na-echi ha ọnụ n'ala. Na Rose 101.9 FM ka uju akụkọ a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ ndị nke m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri na-anọsi ike ebe ahụ na-ege ntị maka na ana m alọtaghachi. No matter what happens, we've got you. Rose 101.9 FM, putting a smile on your face. Nnọọ ka anyị gazie n'iru n'akụkọ ndị nke m ji n'aka ka fọrọ. N'akụkọ si mba ofesi, onye na-ahụ maka ụgbọ mmiri na-agba n'ime ime mmiri akpọrọ Ocean Gate ejirila anya mmiri akwa kwupụta na mmadụ 5 ahụ so n'ụgbọ ime mmiri ahụ na-eme njem aga ịhụ ebe ụgbọ mmiri Titanic kpọkara efuola ka ọ dị ugbu a. Ụlọ ọrụ ahụ kọwara na ndị ahụ nọ n'ụgbọ ahụ bụ akataka ndị nchọpụta ndị ihe ha na-eme doro nnọọ anya, ndị makwa nke ha riri, ndị nwere otu mmụọ nke ime njem nchọnchọ nakwa nchebe nke oke osimiri ndị e nwere n'ụwa, ebe o zipụrụ ozi nkasi obi nye ezinụlọ nke ndị a atụfuru n'oge dịka nke a n'akụkọ ihe mere eme nke ụwa. Ozi a na-abịa dịka awa ole na ole gachara ka akụrụngwa nnyonyo robọt ime mmiri hụtara ụmụ irighiri nke akụkụ nke ụgbọ mmiri ahụ na nso nso ebe ụgbọ Titanic kpọkasịrị. Akọwara na nke emeela ka ndị nnapụta kachiri ọnwụ na ndị njem ahụ
na ndị njem ahụ na-esighị otu mba ka dị ndụ ma na-eme mgbalị ịnapụta ha ma chọta ha na ndụ ka ahụ jụzie ha oyi. N'ikpeazụ n'akụkọ egwuregwu, onye isi oche nke otu nhazi egwu bọọlụ n'ala anyị NFF n'aha mkpirisi onye aha ya bụ Ibrahim Gusau ekwupụtala na otu na-achị isi nke NFF na-ezube ịmata ọchịchọ maọbụ echiche obi ọhaneze iji kpebie ọnọdụ ọdịnihu nke Jose Peseiro na mgbalị iwebata ụmụafọ Naịjirịa n'usoro ime mkpebi. Otu NFF na-eme atụmatụ ijiri akara ndị ha nwere na ịntanetị nakwa nzirịta ozi SMS mee ihe n'akụkụ a iji nata ozi ọhaneze. Gusau mesiri ike na NFF kwenyesiri ike na ha ga-achọ ịnụta ọnụ mmiri okwu ụmụ Naịjirịa n'ihe gbasara onye nhazi kochi nke otu elu nke egwu bọọlụ n'ala anyị. Ọchịchị etiti n'oge gara aga eweela ndị kochi si mba ofesi nakwa ndị nke ime ụlọ n'ọrụ ma zute ọtụtụ ihe ịma aka n'akụkụ a. Ọ gbakwunyere na ọrụ ala ahụ ịchọta onye ka mma maka ọrụ kochi a, nke meziri na NFF na-atụle ịtọgbọrọ ya ọhaneze ka ha jiri aka ha were mee nke a. N'akụkọ egwuregwu ahụ ka m na-achịsọwa n'uju akụkọ nke taa, mana tupu m apịachie ya kpamkpam geghachikwa ntị n'isi akụkọ ndị ahụ gbara kpoo n'akụkọ anyị taa. Obi ọchịchị onye isi ala agọla na-enweghị mbugo ụgwọ ọnwa pasentị 140 nke emere ma dọọ aka na ntị gbasara ozi ndị adịgboroja. INEC ga-ahazi nnyocha nke otu ntuliaka afọ 2023 siri gaa. Emekwara m ka ị mara n'ikpeazụ na ụgbọ ime mmiri nke akpọrọ sọbụ bụ nke na-achọ ebe ụgbọ mmiri Titanic kpọkara na ndị obu efuola ka ọ dị ugbu a. N'aha onye haziri akụkọ ndị a bụ Michael Oni n'asụsụ Bekee, ka mụ onwe m Ezinne Mmadụ onye tụwarịrị ma tapịara gị n'asụsụ Igbo ji na-ekele gị maka ige ntị, na-asị gị cheta na nwaanyị makarịa di ya n'ọzọ ihe chere di ya ewere ya. Ọ gwụla m n'ọnụ na uju akụkọ a ekelere m gị n'ụzọ pụrụ iche maka ịnọnyere m ma gee ntị nke ọma. Ana m asị gị okachi bụ ọnụ. No matter what happens, we've got you. Rose 101.9 FM, putting a smile on your face.